Hey, nne m. Welcome. So, ndị na-arụ ebe a, biko waitress, gaa weta onye a mmiri. Isi ga-egbu. Hello. Is that you? Yeah, No, purple. Oh, she's not. How are you? I'm good. Make a video. A video. Oh, tomorrow, go to my company, make a video. Say it again. No, make a video. A video ask. Yeah. Oh my goodness. Yeah. Do you know her? Oh my God. Yeah. My stepsister. Hey, ndị a na-apịa aka gị. Oh, no, ma, no. Aka na-egbu. Anyị jara aka ihu. Oh, Jesus. Onye onye gba ntụ unu biko. Ụmụazị Hausa. Ị mada aha ha? Ee, ụmụaka ka ama na mma. Ee, ka kwesịrị ndị aka m nye ha aha. Nke ọzọ sọpụrụ chi. Nke ọzọ bụ anwụ na bịa ka anyị video gị na-agbaje gị ọsọ. Favor, go to my front. Biko ya nwanne m nwaanyị. Ee, ahụla m ihe ka ubi. Tee gị nwe ịgbara ụka. Ee, nne m ịdị oke. Ụmụazị ka ama na mma. Onye ka kwesịrị akpọ ofu anwụ na chi, akpọ ọkọ ọzọ sọpụrụ chi. Ee, ịkpọ ọla ụzọ. Kpọ kpọ. Asị m sọpụrụ. Ọ gị nwe ọsị m mba. Na ahịa ahụ sọpụrụ na sọpụrụ chi. Asị gị sọpụrụ ara na ọchị. Meg, he's your secret admirer. Ihe maka. Isi makarịrị n'ife. Amara m mmụọ somebody na-emejise m oyi. Onye onye ụwa aha Chineke. Nke trap ya chọrọ onye ọzọ. Ebe m tụlee ego. Ọ bụ ị kpatara na ma mụ ike gị. See, I come to the upper chamber. Ịbata na Zioza room. Ịtụle ha Ntụ ntụle ego. That's my step sister. N'elu step aka m na-emit. Ya step sister. Na-emit. Oh my goodness. No, she will have a love to go with. A love. It's not mụ. My sister meet na N'elu. step. Ụmụazị Hausa nụkwa. I know. Ee, oke ọmata. Mụnwa aghọta ihe a na-akọ. Mụnwa aghọta dị ihe ọ na-akọ. Oh my mind bụ na oke oh oke ikekwe ọmụ ya. Ụmụ ya ya asịkwa. Ụmụ ejima abụọ kwesị ọ dị mma. But Oh, long leg. oh, but oh, oh my goodness. Oh, from this I hope no one Yes, kele bèbí Yóò o. lé bèbè. Ó lé kìíní. Tí ò lé bèbè. Tí o dé. Ah, o. Ṣé o mọ? O wà o. Are you for real? A sì ní ọmọ àti yẹn bá. N sẹ́ ayé ẹ̀sọ́ sí wọn ẹlẹ́ta fídíò. Ẹ ṣé wo? Ha wo wí ha wo. Ṣé èmi ó lò sí ni? Wọ́n máa ṣe ah ó lé kìíní. Ee, a máa kópa ya na-eti èmi olóòṣì ni o. Ebe onye ya nọ nwoke. Mba nke ọgbụgba nke ọgbụgba nke mkpụrụ anaghị akọta m ahụ. Mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka a ga Ruth, nne m, Ruth. Let me root in myself into what we're here for. Yes. Lagos, please be submissive. Highly submissive. Be submissive. Submissive. Be calm. Be, Be conducive. gentle. Be gentle, Be gentle. And be friendly, so that you can get the best of us. Or somebody say, "Oh." Aww. Ọ n'afa nụ. Ole ọ dị m ebube n'anya, ihe ọma na-emere anyị o, ọ dị m ebube. Ihe ọma Chukwu na-emere m o, onye ọma na-emere m o, Chukwu okike m o, ọ dị m ebube. Aga m akọle ghara ole. Chukwu na-eme mma, ọ dị m ebube. Etu o siri na anyị je bịarute n'udo, onye ọma na-ebere m, anyị na-ekele gị o, ọ dị m ebube. Aga m akọle ghara ole. Chineke obiọma, ihe ọ na-emere m, ọ dị m ebube. Werela aka gị kelere ya, ọ dị m ebube n'anya. Eze eluigwe, ọ dị m ebube n'anya. Asị m ọ dịkwanụ m ebube n'anya o. Ụmụnne m, ị ma na ọ dị m ịtụ